Isiokwu m bụ freedom of worship. Isiokwu m n'ụbọchị nke taa bụ freedom of worship. Biko, ị bụrụ onye Igbo, ihe ọwụla a kpọrọ gị aha ya na bekee, gbalịa wedata ya n'Igbo ka o doo gị anya ka ị ghọta, maka ị ghọta ihe ga-amata ihe ahụ. Anyị ga-ewere freedom of worship wedata ya n'okwu Igbo, tụwa ya ka ngwugwu ụgba, ka ile ihe dị ya n'ime, ihe ọma dịgasị ya. Okwu a dị omimi. Ọ bụrụ na ị bụ onye Igbo, gaa n'ebe a na-ekwu na mmadụ nwere freedom of worship dịka mmadụ ọwụ ihe a na-eme ka ị mara wụla la onye Igbo dị free ife Chineke l'ụzọ nna ya nwa si fee Chineke, na onye India dị free ife Chineke l'ụzọ ya nwa si fee Chineke, na onye Israel na ọ dị free ife Chineke otu Chukwu si kee ya, si ya mee ya. Asị m freedom of worship, ịnụ ha na ya, ihe a na-agwa gị wụla onye Igbo fee Chineke la otu ahụ o si na-efe Chineke, ọ dị free. Ị ga-eji ntị onye Igbo n'obi onye Igbo soro m ebe m si bịa etela. Aha m bụ Nkwachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye Olokoro nke dị na Ọmahịa n'obodo nke Chineke. Freedom of worship, a sị gị ka i wedete n'okwu Igbo. Ọ freedom of worship mere nwa bekee ya bụ onye Igbo ime, maka mgbe nwa bekee yi bịara, ndị Igbo matara na mmadụ dị free ife Chineke n'ụzọ ahụ o si na-efe. A na-enye ha ala ebe ha ga-anọ na-efekwe Chineke n'ụzọ ha si mara ha si na-efe Chineke. Mana Chinua Achebe sị, when the white man came, we were amused by his foolishness and the way he served God, but we allowed him to stay. Yes, again, now they have won the heart of our kinsmen. N'ebe m si bịa la azụ eke, otu onye okenye si na o nwere chọọchị a na-akpọ chọọchị ọrụ ụgba. Ndị okenye nọsara ga amara akọcha akọcha ekpe ee amen arụ ụgba, that he has put in a sword in that thing that holds us together. Kedu ihe ahụ hold anyị together? Ihe ahụ ele omenala Igbo, omenala ya. Freedom of worship bụ onye ahụ Chineke kere na ebe o kere ya, ịjụọ ya aha ya, ya sị gị na aha ya. Onye Igbo bịakwa ebe ahụ ịzụ ahịa, ọ ga-atụpụrụ ya ọnụ n'otu ahụ o siri ekpere chi ya. Ọ ya mere Igbo ji nọrọ ebe ọwụla n'ụwa niile. Ebe ọwụla o rutere ya mara ee na ndị a oge ọwụ ndị ọcha jiri anyị Chineke, anyị ma Chineke. Ebe a m nọ ugbu a, ụmụ Chukwu nọ m n'ihu. Ndị ọcha ebughị ala ahụ n'isi bịa. Ọ ga-adịrị Igbo la mma. Onye Igbo kpere Chineke dịka onye Igbo, ka ma tụwatụ ya ihe ewe ọjọọ Igbo, ihe a onye ihe onye Igbo ga-eji n'aka gakwuru Chineke, maka ọ na-ekwu okwu. Ọ bụrụ na ego ọchọ fụọ gha ya ala, ọ ga-ezi gị ozi. Ọ wụ ihe Chineke nyere onye Igbo. Ihe a na-anụkwanụ bekee, onye ji ọjị Igbo na-agwa Chineke okwu dịka onye Igbo sụọ bekee, ọjị anaghị anụ asụsụ mba ọdọ. Ịhụkwa na onye Igbo mee na-asụ Igbo ha afa na mụ awaala Igbo mma mmanụ.